ngozi anyị nwe na-erigwe erite ngozi a ga-etinye aka ka ihe nwe ike nga a ga-agbalị na ike nyere taa n'ime ihe ị ga-ahụ ngozi n'elu ndụ ị ga-ahụ ngozi n'isi ezinụlọ anyị masịrị osu nwa ga-eso osu kwada a ga-esi osu ọbụla hụrụ na-efe ka ọ ya gbajie na ị ga-adị ka echi echi ya na-agwụ agwụ ị ga-achị ndị oriada ndị Igbo niile and ha ga-enwe nsọpụrụ ebe elu and ndị oriada bụ ndị ọhaneze elected ọhaneze elected ka ihe abụọ nke mmadụ iyi bụrụ ya bụrụ a na-abụ ya bụ leadership abụ by force or Chukwu na-eme eze. So you are working with the elected officers of Oriade LCDA. Take note. Ewe na-agbazi gị na a ga-ekpado ofuma na a ga-agba ijele ahụ a ga-agba ijele a ga-ama nde bụ nde ahịa na-eme amasị onye nwe gozie gị ụjọ adụla gị ha ikwuge n'azụ na-achụkwa oke abịa onye agba ndị ma escos and ndị Oriada niile the chairman of the zones ndị bịara ebe a bụ today ndị na-eche ya ebe a today bụ escos and chairman and secretary of zones mgbe anyị agbazi ijere ihe mana nwere mmadụ Oriada buko Chukwu ka dibịa eme n'ihe a kwuru na a ga-egbupụrịrị ọkụ gba na eziokwu so onye dị ihe taa onye ndị Oriada LCDA iji emezu nkwa ahụ o kwere ụlọ afụgị ya ana m asị onye nwaanyị gozie Igbo niile